Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Biko eji m ohere a na-ekele ndị All Saints niile na ndị enyi anyị na ikwu na ibe ndị soro anyị taa, ndị nọnyere anyị n'oge onyinye a. Ana m asị Chineke gọzie unu n'aha Jizọs. Anyị abịala na njedebe nke nnọkọ anyị taa. Amakwara m na Chineke anyị anarala ekele na otuto. Ya gọzie mmadụ niile ndị wepụtara onwe ha, wepụta obi ha wee nye Chineke ekele n'ụzọ pụrụ iche. Biko dịka De Rodrick kwuru, ọ ga-adị anyị ezi mkpa ka onye ọbụla kwere nkwa, ma onye na-ejibele rem ma ọ bụ zel na ihe ndị ọzọ ahụ, cash out, na-etibele ego ka ya jishi ike tinye ya ka ọrụ wee gawa agawa. Chineke gọzie unu ebe unu si wepụta wee tinye na ọrụ Chineke. Asị m Chineke ya chiechiri unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. N'ọnọdụ mụ na ndị mụ na ha nọ n'ebe a, ndị kwaya na ndị organist na ndị na-apị n'igwe, Ben na senior warden na junior warden na ndị ọzọ niile bịara nyere anyị aka, masị Chineke gọzie unu. Ugbu anyị niile ga-ebili ọtọ dịka ndị Anglican si eme. Ọ bụrụ na emechaa onyinye like this, anyị na-ekwe too Chineke onye ngọzi. Ka anyị niile bilie si too Chineke onye ngọzi, too ya ihe niile n'ụwa, too ya usu nke bi n'igwe, too nna n'ọkpara na mmụọ nsọ. Amen. Ka anyị kpere Chineke. Otuto na nsọpụrụ niile bụrụ nke gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Ekele dịrị gị n'ihi na imetụrụ ụmụ gị aka n'obi, ha ewepụta ihe ha nwere iji jee ozi n'ụlọ nzukọ gị taa. Onye nwe anyị imeela, gọzie ndị gị n'ụzọ dị otu a. Ebe ha wepụtara onwe ha, wepụta ihe ha nwere ije ozi a, Chineke biko kwụghachi ụmụ gị mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Ọ dị ndị rịọrọ anyị arịrịọ ekpere, tụmadị nwanne anyị nwoke a bụ Nwambalewe a ga-eme ọpụreshọn na Enugu maọbụ na Naịjirịa. Ebe ọbụla ọ nọ, Chineke anyị, ụdị ọpụreshọn ọbụla a ga-eme, Chineke anyị kwee ka ọ gaa nke ọma n'aha Jizọs. Ka nwanne anyị nwoke a dị ndụ n'ala ndị dị ndụ wee soro too gị, jaa gị mma. Ọbụnadị ụmụnne anyị niile ndị nọ ebe ha nọ, ndị onye ọbụla jide oche ọbụla ọ dị ya, Chineke biko gọzie ndị gị, napụta ha na mkpa ha niile. Ka mgbe anyị ga na-anụ akụkọ otuto ihe ọma ị na-eme, obi a na-adị anyị mma, anyị ewere ihe anyị nwere na-eto gị, na-aja gị mma ka o si kwesị. Onye nwe anyị, anyị abụghị ihe ọbụla, ọ bụrụ anyị ihe ọṅụ na anyị arụ ọrụ itinyere n'aka anyị. Ọ bụ ihe David kwuru, anyị gụrụ onwe anyị na ndị ihe ọma kpọrọ, na-enyere anyị ohere ijere gozi taa. Otuto niile, nsọpụrụ niile, ọjịja mma na mbuli elu niile bụrụ nke naanị gị. Gọzie anyị n'ime izu nke anyị batara, kwee ka ọ bụrụ izu ọma nyere anyị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye kachasị ihe niile elu, onye pụrụ ime ihe niile, bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Mmadụ niile asị amen. Onye nwe anyị nọnyere unu. Ngwa lawanụ n'udo. Chineke gọziere unu Sọnde ụbọchị fọrọ. Amen. Was good.